Ụlọ omeiwu Anambra Steeti enwego mkpebi wee na-akpọku Gọvanọ Chukwuma Soludo ka enye onye isi ụlọ ọrụ na-afụ maka idozi ụzọ na Anambra Steeti ntụziaka ịmalite idozi ebe mebiri emebi n'ụzọ Akụzọ Road Nkpọ, ụzọ si Afọ Nkpọ gawa Eke Nkpọ, nakwazi ụzọ si Ugwu Nwasike gawa Abatete dịgbado na kansụl Idemmili North iji benata afụfụ ndị na-akwọ ụgbọala na mpaghara ahụ na-agabiga. Ya bụ ọgbakọ omeiwu mere mkpebi a dịka onye na-anọchite anya Idemmili North, Maazị Kingsley Udemezuo, kpọlitere okwu dị otu ahụ n'oge nzukọ ha n'Ọka. Onye nta akụkọ anyị n'obu ụlọ omeiwu steeti a, Chukwuemeka Modilim, ga-akọlụ gị akụkọ a n'isi. Iwu na-achị ala anyị bụ Naịjirịa nke emere na afọ 1999 kwuru na ọ bụ gọọmenti ka ọ dịrị ichekwaba ndụ nakwazi akụnụba ndị mmadụ. Ọ bụ na ya ka onye na-anọchite anya ọgbanta nkwado Idemmili North bụ Maazị Kingsley Udemezue gbadoro ụkwụ wee welite ya bụ okwu mgbe ọ na-enye nkọwa gbasara ya bụ okwu o wetere na ọgbakọ ụlọ nzukọ omeiwu mere. Ọ kọwara na ọnọdụ ọjọọ ya bụ okporo ụzọ nọ na ya na-ebuteziri ndị na-aga na ya bụ okporo ụzọ ntaramahụhụ mberede nke okporo ụzọ ya nakwazi ọnwụ, ma bụrụkwazịa ebe ndị oshi ji merezie ebe ha na-anọ atọ ndị mmadụ. Ọ gara n'ihu wee kwuo na ọ bụrụ na gọọmenti arụzie ebe ndị mebiri emebi na ya bụ okporo ụzọ, ọ ga-ebenata ntaramahụhụ ndị na-aga n'okporo ụzọ ndị ahụ na-ata, kwụsịkwa ihe mberede na-eme ebe ahụ, ma welitekwazịa ọnọdụ azụmahịa ahịa ndị nọ n'akụkụ okporo ụzọ ndị ahụ. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Ọka North bụ Maazị John Mark Ikwunne kwukwazịrị na ya bụ ọnọdụ okporo ụzọ ndị ahụ nọ na ya emeziela ka ọ bụrụ ebe ndị ntọ ji mere ebe ha ji atọ ndị mmadụ, ma gaa n'ihu wee yọọ ụlọ ọrụ na-ahụ maka idozi okporo ụzọ mebiri emebi na steeti a ka ha were ọsọ ọsọ gaa dozie okporo ụzọ ndị ahụ iji benata ihe ọjọọ na-eme ebe ahụ. N'okwu nke ya, onye ji ọkwa chief whip nke ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Jude Ngobiri nakwazi onye na-anọchite anya ọgbọnta nkwado Agụata agba nke abụọ bụ Maazị Tony Muobike tinyekwaziri olu ha na ya bụ okwu. N'okwu nke ya, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Somtochukwu Udeze kọwazikwara mkpa ya bụ okporo ụzọ ndị ahụ dị n'ebe azụmahịa steeti a dị, ma gụpụtakwazie ya bụ nkwekọrịta ha nwere ebe ndị otu ya jiri olu ha were kwado ya. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.